ya gaziere gị anyị abata kpọmkwem n'oge Izu Nwanne bụ ihe mmemme anyị na-abịara gị kwa Fraịde ọbụla ma ọkụ elekere 6 nke uhuruchi site n'ụlọ mgbasa ozi anyị onyonyo ABS Television Channel 24 Star Times 113 na Metro Digital Channel 29. Izu Nwanne bụ ihe mmemme anyị ji eneba anya n'ihe dịgasị iche iche metụtara anyị dịka ụmụnne tụọ elu ka ọ ga-esi wee dịrị anyị na mma, otu anyị ga-esi wee nwa aga n'iru, otu anyị ga-esi wee jikọta onwe anyị ọnụ dịka ụmụ nwanne. Ndewo maka isonyere na nke taa. Aha m bụ Ifeọma Akife, onye isi oche n'ihe mmemme Izu Nwanne. Na nke taa anyị ga-eneba anya n'ọkpụrụkpụ isiokwu dị ezigbote mkpa maka na obodo ọbụla nwere ndị ntorobịa na-enwe agamniru, obodo ọbụla nwere ndị ntorobịa na-enwe ọdịmma, okwu na-esife ike n'ala, abasie ndị ntorobịa pụta ihe niile a na-agbaghalị. O wee bụrụ ya isiokwu anyị ga-etinye ọnụ anyị na nke taa bụ ndị ntorobịa na ndọrọndọrọ ọchịchị. Na nke taa anyị nwere mmadụ abụọ nọ n'ebe a bụ ndị ga-etinye ọnụ n'isiokwu a anyị ga-etinye ọnụ na ya. Onye nke mbụ nọ n'isi isi bụ Osi Ọnụkọ, SA nyegara gọvanọ n'ihe gbasara ichekwaba ndị ntorobịa Youth Mobilization. Osi kene ndị be anyị. Ọ dị mma efugo ya bụ nwa okorobịa. Onye nke ọzọ wee bụrụ Pharmacist Chibụzọ Ọka, SSA nyegara gọvanọ n'ihe gbasara ịkụ ọgwụ. Ọ bụkwa anyanwa bụbu onye isi oche National Youth Council of Nigeria Anambra State Chapter. Pharmacist Chibụzọ kene ndị be anyị. Ndị be anyị daalụ nrinne. Ị na-anya fụnọ ndị ntorobịa ka ha bụ ndị ntorobịa ike na ume juru obi na onye nwere ụdị ha ị ga-asị na o nwere mmadụ. Ọ dị mma anyị ga-amalite n'ebe ị nọ. Osi, kedu ndị bụ ndị ntorobịa n'echiche nke gị? N'echiche nke m na dịka ụwa si wee dobe ya, United Nations wee kwu ya, ndị ntorobịa bụ ndị dị afọ 18 wee luo n'afọ 35, ya 18 to 35. Ya bụ ndị ọbụla faka dị ọkụ n'ihu ume ka juru eju, nwere ike itie uche mee ihe mepụta ya mee ya ọfụma. Ọkụ o si wee dị ndị a bụ ndị a na-akpọ ndị ntorobịa. Ọ dị mma. Pharmacist Chibụzọ, ị kwetere na nkọwa Osi nyere? Otu o si wee kwu ya otu esi wee debe ya na aka iwu ndị obodo oyibo kwuru na onye nọrọ n'ụdị arọ ne dị n'afọ kpụgara afọ n'ọfọ a bụ ndị ntorobịa. Nọrọkwu onye ihe na-emekwu nke onye ntorobịa wee na-akpọgo onye ntorobịa. Onwe ndị ọ dị n'ọbara, nwee ndị ọ dị n'omume. Okwu ndị ọ na-adịrọ ma n'ọbara ma n'omume. Nwee ndị ọ dị n'ọbara, nwee ndị ọ dị n'omume. Nye o nwere ndị dị ka ndị okenye ibe mfa bụ ndị ayasị n'omume ka nke ha bụzi na ọ bụrụ ọzọ n'ọbara ka ọ ka dị ya. Anyị nwalụfa, anyị na-akpọfa ndị elders, ndị nna ochie. Ha nwere ya n'obi. So ihe ọbụla ị na-eme na youth ha ya apụtarịrị soro na-esolusi ike kalikwuo ndị ntorobịa wee mesie ya ike. So on Youth Mobilization ị na-achị ọchị nwesị ka njụọ gị ndị ntorobịa ị na-achịkọba, kedu ihe mmadụ ya na-eme wesị na onye ntorobịa ka ọ bụ? Kedu ihe ndị ntorobịa na-emekarị eji akpọ ndị ntorobịa? Ndị ntorobịa na-emekarị erika. Nke izizi bụ na ndị ntorobịa bụ ihe a na-akpọ ha okolo na-eche obodo. Ọha ka obodo dị n'aka. Obodo ndị ntorobịa dọrọ n'ime ya enwenwe ọganiru obodo ọbụla bụ ndị ntorobịa ka ọ dị n'aka. Ọ bụ na ahazie ihe Chineke tete ndị ntorobịa n'ime mee ya ọfụma, ọ ndị ntorobịa ka ọ dị ala ime n'obodo na udo dị ya, na ndị ochie nọrọ n'obodo na a na-enwe ịhụnanya n'obodo, na ndị ọchịchị na-achịta ọfụma, na ihe ọbụla obodo tiri na a ga-eme ya mepụta ya ọfụma. So ndị obodo ọbụla na-aga n'iru bụ maka ndị ntorobịa. Obodo ọbụla na-aga n'iru maka ndị ntorobịa. Nya ihe na-akọwa na obodo ndị ntorobịa nọ ha na-eme na ha ebidogo ịma ọnyụpa. Ada obodo ndị ntorobịa nọ na-enwekwu ha ọdịnihu maka onwe ha ndị ya anọchi anya ndị okenye ma ọ bụ na ndị okenye gabigacha. Ya ndị ntorobịa dị mkpa dịsie ike n'obodo mana ezinụlọ mana obodo mana steeti ebe ọbụla nọ na ndị ntorobịa dị mkpa n'ebe ọ dị ukwuu. O webụrụ ya Pharmacist Chibụzọ, kedụzi ihe bụ ndọrọndọrọ ọchịchị? Ndọrọndọrọ ọchịchị kedu ihe nke a pụtara? Ndọrọndọrọ ọchịchị ndị akala oyibo kpọrọ ya politiks. Wee bụrụ na ife gbasatalụ ndọrọndọrọ ọchịchị na ọ bụrụgo na ndị ntorobịa bụ ihe eji eme ya. Ọ bụrụ na nna nna anyị fasị na ha azụ elekshọn na ha azụ ebe anyị eje nọchite anya anyị, ọ bụ na sineti, ọ bụ na rep, ka ọ bụ na House of Assembly nke obodo anyị nwa bụ ndị ntorobịa ya bụ ndị na-ejidelufe akpa. Anyị nwa bụ ndị ntorobịa bụ ndị na-eme sefe foto na-agwakwa ndị obodo ife na-eme n'obodo. Anyị nwa bụ ndị ntorobịa ka fa na-ezigekwuzi na-asị anyị jee nọchite ndị be anyị
n'ife a na-eme because na anyị na-enwe efe n'olukwu a na nwekwu isi ọgụgụ n'olukwu niile na-afụ ifefe na-ada afụzi maka anyị ataga afụfụ wee makwa olu ka anyị esi wee dozie obodo anyị so ndọrọndọrọ ọchịchị abụrụzi mgbe ọ dị mgbe afọ kịta ọ bụzi gbasara ndị ntorobịa youth in politics. Ndọrọndọrọ ugbu a bụzi ihe gbasara ndị ntorobịa youth in politics enu ka o si wee kọwa ya ọ dị mma o si ọnụ mana ka m bịa n'ebe ị nọ ọ na-abụ oge ọbụla ọ bụrụ na achọ ha n'izu okwe ndọrọndọrọ ọchịchị ma ịtụ vootu efu ndị ntorobịa a na-achịkọba ha mana oge ụfọdụ ọbịa ọ dịka ya sị na ọrụ a na-eji ha alụ anaghị edochi anya nwesị ka njụọ gị kedu ihe kpatara o ji bụrụ ndị ntorobịa ka a na-ejikarị ọ sị gị na alụrụ ọrụ dị otu a ma na eburu igbe ma ọ bụ na a dọkara ya akwụkwọ ma kedu ihe o ji bụrụ ndị ntorobịa ka eji alụkarị ọrụ dị otu a anyị mana mgbe mbụ na-akọwa a sị gị na ụmụ ntorobịa bụ ndị ntorobịa bụ ndị ọbara ha dị ọkụ ndị nwere ike ime ihe ike mana ị na-anya na Anambra steeti for instance anyị jiri Anambra ịma atụ na elekshọn gara aga nke onye isi anyị bụ Chief Obianọ banyere gọvanọ anyị echenjigo ọ haziri ego ọnọdụ fọ ndị ntorobịa ọ bụrụ ozi ihe eji ndị ntorobịa eme mgbe mbụ ka eji ha eme kịta because ide anya na Anambra mmadụ dịka mụ ana m alụrụ onye isi ọrụ dịka onye na-enye enyemaka pụrụ iche n'ihe gbasara ndị ntorobịa na iwu ji ndị ntorobịa ọ bụrụ na a na-eme ọfụma na-alụ ọrụ m ọfụma na-akpọkọta ndị ntorobịa ha ma nwezi efe ide na-achọzi onye politishan ha ga-eso na-achị ballot box ka onye otu m sikwu ma ọ jee zuo oshi ma ọ jee ya saa elekshọn a na-eme so ihe niile imefọ ndị ntorobịa ka ha bịakọ ọnụ nye ha ọrụ mazielu ha ọnọdụ mee ha ka ha filikwa among na gọọmenti dị na Anambra steeti or na every other place which Obianọ na-eme na Anambra ba ime ka mmadụ dịcha ka anyị nọ n'ọrụ echi ndezi ịpa ballot box mana isi adụchara m mma mana ọ bụrụ na enye m ọrụ nyekwa onye ọzọ ọrụ nyekwe ndị ọzọ nyelu ndị mmadụ aka empawa ndị mmadụ ma ndị ga-amụghalị etu esi akpa isi ma ndị ga-amụ ka esi ihe dị iche iche ọrụ aka dị iche iche ịfụ na onye ị ga-enye 1000 2000 ya ji palụ ballot box ama nnazi gị maka na onye anya na igbe akaụntụ ya ọ na-achị ọchị na-achịkwa ọchị ọfụma so ka o si wee dị ọ dị mma mana dịka on youth mobilization ịchịkọba ndị ntorobịa kedu ka isigo wee lụọ ọrụ ma na election na felu ka isigo lụọ ọrụ ịkụziri ndị ntorobịa ndị oyibo ya kpọ ya sensitization ka isigo wee kụziri ndị ntorobịa mkpa ọ dị ha iji weta voters card ha dị njikere maka iso nye akụzikwuo ha na mkpa ọ dị ha ya eso wee tụ vootu dịka isi kwuo n'oyibo sensitization n'ọnwa na-abụọ gara aga emere m nnukwu program n'Ọka na Factonia nke kọmishọna anyị bụ Honorable Bonaventure Enemalo nọ na ya ebe anyị bịara ebe ahụ purely sensitization anyị bịa kụzielu ndị ntorobịa na ndị isi ha dị iche iche na different organization ka ha bịakọ ọnụ kụzielu ha ihe gbasara election and mkpa ọ dị na ndị youth tinyere aka ya bụ ndị ntorobịa tinyere aka na abụrụ sọ ndị a ga na-ejizi alụ ọrụ election ka ha tụwazikwu atụ pụtakwu ụzọkwu azọ ọ bụrụ na ị na-anya na primaries emere na different political parties dị iche iche ndị ntorobịa nwetacha tiketi ịzọ election post dị iche iche na 2019 a na-abịa anọ ifeọma and also n'ụlọ ife mmel 2 months ago metal so anyị na-emekwa and anyị nwere program na-abịa on the 13th or so anyị ga-emekwa iji hazi ndị ntorobịa kụzikwere ha ụlọ ọ dị 13th of December yes iji hazi na eme SARS ka a ga-eme ya yes anyị ga-akụziri ndị ntorobịa ụlọ ọ dị and mkpa ọ dị na ha ga-rapụ violence na election a na-abịa were anya ha tie n'ime na election gara ọfụma tie n'ime na atụcha na ama mgbe igbe eji tụ election gbafuo ọsọ mana nzukọ nke ahụ ịkpọrọ akpụ ịpụ n'ebe unu kpọ n'ụlọ nkwari akụ Factonia ndị ntorobịa bịara ọfụma ndị ntorobịa bịara ebe anyị kpọrọ ya bụ stakeholders ya bụ ndị isi ndị ntorobịa otu ndị ntorobịa iche iche mana nke anyị ga-emezi na 13th of December ndị ntorobịa dị iche iche na Anambra ga-abịa ma ndị si Abuja wee bịa ya abịakwu as representatives wee bịa n'ụlọ ife na-emene anyị ga-edutekwu ndị ntorobịa megolo ife pụrụ iche na Anambra ka kọwakwuolu ndị nke na-abịagite agbagote ụlọ ọ dị na ha tinyere anya na elekshọn a na-eme mee ka ọ gaa ọfụma na Anambra steeti. Okay, ka unu gwacha ha okwu kedu ka ha si wee nabata okwu unu kwuru? Okwu anyị kwuru dịfa mma because anyị kwuchara okwu ndị oyibo kpọrọ interactive section anyị kwuchara okwu nyekwa ohere ka ha jụọ anyị ajụjụ and from ajụjụ niile ha jụrụ anyị fụrụ na ihe anyị mee bụ the best thing anyị kara ime oge ahụ and ha mụtakwara ihe ọfụma gwekwe nkwa na ha ga-ebu ihe niile ha mụta na chie na be ha dị iche iche na ndị otu ha dị iche iche zite ha ka ha bịa nọchite anya ha kụzikwere ha ihe anyị kụziri ha. Anyị na-enwe nchekwube na ndị ntorobịa ibe gị esonye nke ọma na nhọpụta nke esonye ga-esonye and ọ bụrụ ịbịa bụrụ Igbo gbafere ọsọ ma ọ bịa tie ọgbara na ọbịa so wee tụ vootu ije for instance ije na Nnewi
ndị na-azọ ọkwa House of Assembly na Nnewi na different political parties dị below 35 and ndị ntorobịa and ndị otu anyị kwa ka ha bụ so ife osote n'ife ha mụtara na ife anyị kụzichara fa so ife ọma ka ọ bụ na a na-aga n'iru ife ọma ka ọ bụ so ọ bụrụ ọzọ ibe igbe ọdụgọdọkwuo mụ ga-ada ọkwa akpati zọba ọ bụrụ prezident osote na ndị ntorobịa ka anyị bụ tupu anyị na-aga n'iru anyị ga-adabirigo n'ebe a ka anyị wee ga weta echiche ndị ntorobịa bụ ndị anyị jụrụ ajụjụ ka ha gwa anyị ihe ha chere gbasara isiokwu anyị na-etinye ọnụ na nke taata anyị chiata anyị ga na-aga n'iru n'ihe gbasatalụ ụmụ ntorobịa na ndọrọndọrọ ọchịchị n'ala anyị bụ Naịjirịa ọ bụ na ị na-anya efu na ụmụ ikolobịa enwere ohere pụrụ iche dịka etu nna nna anyị nwasi wee nwee n'oge dị anya dịka n'afọ 1960 afọ 1957 wee dịrị wee gabazia wee bụrụ ife gbagwojuru anya maka na ọ bụ na ị na-anya apasị bilu nke na-ekwu na n'agbanyeghị arụ n'ọbụla ide na ị ga na igwe ike ịzọ ndọrọndọrọ ọchịchị ma ọ bụ atụnyekwelu gị mana nyawo bilu nke bụ not too young to run bilu nke apasị na National Assembly bịa dịka nwatakịrị ebunyelu nnu wee hakpodie mmiri wee fụ na anya bụ bilu adabachara n'anya maka na agbanyeghị na ndị federal gọọmenti ekwugo wee sị na arụ n'ọbụla ede na enweghị ike ịpụrụ wee jezọ ndọrọndọrọ ọchịchị enwekwara etu esi wee kwuchiche anyị nwa bụ ụmụ ikolobịa ọkpa ọ bụ na ị na-anya nke izi bụ na okwu gbatasala ego eji azọ ọkwa ọchịchị na Naịjirịa abụrụ ego ụmụazị ihe ewepụta nnuru ihe ama ụdị ego iji nke Igbo wee kwa na ihe enwekwu godfather ị ga-egwu ya akwụ gị n'azụ wee si ya jebe nke ịtọ wee bụrụ na ihe agba mkpọrọgwụ n'ibe a na-eme ọ bụrụ na iyi nwekwu ndị mmadụ ga-asị gị jebe na onwere ka o si wee dị na a ga-akwado gị ma ọ bụ na ị nwere ndị isi ọkpụkpụ nọ n'obodo gasị na onye a ga-eje efu na nsogbu ga-adị anyị adọrọ nkwado maka ihe gbasatalụ ndọrọndọrọ ọchịchị masị nkwube ọ bụ na asị ka emebi ebe anyị pasenteji ịmanụ about 40-60 about 40% of the youth bụ ndị dị nkwadobe mana about 60% adọrọ nkwado maka na ihe ebugodo ụzọ wee lie nri ọnụ wee pụtanụ wee bịa ka ịbịa sị na ị na-azọ elekshọn ụfọdụ ndị youth adịghị enwe mmasị ịma associate onwe ha with ihe gbasara politics n'ala anyị bụ Naịjirịa and enwere ọtụtụ ihe kpatara nke a ji bụrụ ofu n'ime ha bụ na ewego ya na politics is a dirty game ụfọdụ ga-asị gị ime ha na ka ịpụta na ị na-azọ ọchịchị ma ọ bụ na ị chọrọ ka ime ihe ọbụla gbasara politics akwụọ gị aka sị gị nna gị pụtabakwa na politics abụrụ ebe dị mma ije tinye isi na gị pụtaba ka ihe kpatara nke a etetọsigo ya bụ politiks afọ na Naịjirịa ọkwa ya ka a na-agbakwanụ mbọ ka ama ma a ga-emekwa ya ọ dị mma nke Igbo ọ bụrụ na ego eji azọ ya bụ politiks na Naịjirịa na ebe dị anya onye eziokwu na ewepụtago atụmatụ ma kwadokwa atụmatụ bụ not too young to run bill last year iji kwado ndị youth. ọ dị mma anyị ka na-aga n'iru n'itinye ọnụ n'isiokwu anyị ji ndị ntorobịa na ndọrọndọrọ ọchịchị ịfụrụ ọnụ mmiri okwu ndị anyị gbara ajụjụ mgbe na-abịa n'ebe na pharmacist Chibụzọ o nwere onye nke kwuru okwu ịta sị na ndị ntorobịa ụfọdụ na-afụta politiks dịka ihe ruru enye ndị oyibo asị na ọdeti game n'echiche nke gị kedu ife iche gbasara isiokwu a o kwuru pharmacist Chibụzọ na politiks bụ dirty game ihe o kwuru abụrụ asị mana ihe mere o ji wee dị ọ n'afọ bụ na Naịjirịa anyị na-ebe anya na ndị bidoro Naịjirịa ndị otu Nnamdi Azikiwe na Awolowo mgbe nkefa ọ dịrị ọdetị ọ bụ gbasara mmadụ ị na-akpa nkata kwekọrịta jekwuo jee jụọ ndị mmadụ jụọ esesi ma ọ gaba n'iru asị gaba n'iru anyị nwekwa onu nke na-abụ na asịsị tụọ vootu mmadụ eje tụọ vootu mana ọ maka one ekọnọmi Naịjirịa si wee dị mezie eji enwe nsogbu bụrụ na eche ịzọ elekshọn ọsị abụrụgo na asị n'ihe win asị abụrụgo na ndị mmadụ gwakọrịta na ha ya atụlụ gị ha ya anaghị ego
ọ bụrụ analụgo 12,000 analụgo 5,000. ị na-ekwu na adị anọba ego n'oge nke Zikifa mgbe nke Zikifa ebe ka ha fụrụ ego ọ pọtụ ka ha ebunye gị ka afele nkụ afele eji aja wee kpụ ka ha ebunye gị mgbe afọ bụ ọ dị gị n'obi ịnete ndị be gị anyị eme ka ndị nke gị na-elite ife gọọmenti na-eweta ịpụta so n'ihe a na-eme na-ekwusi okwu ike pụrụ na streeti buru megafon na-akpagharị na-agwa ndị mmadụ ihe ha na-amarọ mana ụwa abịago saa anya ma ndị mmadụ amakpụrụ na ịbanye na politiks a n'ihi ebute ego ibutekwa ego ịma lotere ndị mmadụ so ihe niile o si n'isi wee mebili ma ọ bụ na echenjie ọ na-esi akwali ego bụ ndị a na-eji anọchite anya anyị o mee ya ọ dị a na-akpọ uninteresting otu ndị ọcha si eme ọma na-adọzi akpịlị meaning na ịbanye ma na ịba ịsa abụ anyị ịba ịsa abụ ndị tolu gị vootu faya akakwụ gị jide ego so ebe ka esi wee bịa megide fa so ha ma mba atụla anya n'ihe enyefe ego n'ihe ma bụ na a na-ezi gị n'ịmala ekwu okwu n'ihe azụta nwa okike nke unu n'ihe emekwu ife ya pụrụ iche a ga-abịa imecha pụta a na-asịrị ngwa jekwa ọzọ asị gị jekwa ọzọ o nwegasịkwa nwa gị na-eso gị jekwa otu a ka ọ dị ebe ndị ọzọ niile mana abịazie n'Afrịka obodo anyị bụ Naijiria especially ego eburu ụzọ nke ya mere na nke a gara aga anọ na ebe a na-atụ vootu asị na ndị nke a na-eke 5,000 asị na ndị nke a na-eke 10,000 nwakwofu vootu ọ dịrọ mma. Hello ọsịghị anyị n'aka ọ bụrụ na ị na-anya na onyonyo telivishọn gị ga-afụ akara nzikọrịta ozi abụọ dị n'ebe ahụ ị nwere ike kpọọ nke mbụ ma ị kpọọ nke abụọ wee tinyere anyị ọnụ n'isiokwu nke taata ndị ntorobịa na ndọrọndọrọ maka anyị na-afụ akwado ime nhọpụta n'ime ọnwa ole na ole na-abịanụ kedu ihe ị chere gbasara otu ndị ntorobịa si esonye na ndọrọndọrọ obi ọ dịghị mma otu ha si esonye ka ọ bụ na obi adịghị gị mma o nwere ka ị chere a ga-esi wee mme ya bụ abana ka ọ ghọrọ nne ihe gbasara ndị ntorobịa anyị na-esonye nke ọma na ndọrọndọrọ ọchịchị akara abụọ dị n'ebe ahụ maka gị ịgba wee sonyere anyị cheta na ọ bụrụ na ịchọ ịgba anyị ịgbatuo telivishọn gị ọfụma ka anyị wee nwee ike ịnụ ife ị na-ekwu ka ọ ghara ị na-enye anyị ụzọ daalụ ka m chigata n'ebe nọ o si ọnụkọ ịnụgo ife kwuru na egwuregwu izu okwe ndọrọndọrọ bụ ihe ruru enyi ka ọ bụ kedu ihe gị nwachelụ n'echiche nke m dịka ndị oyibo kpọrọ ya political scientist ekwetara m na ebe ruru enyi ka ọ bụ kama na ọka anyị si wee na-eme ya na be anyị mere o ji dịka ife lụrụ iyi o nwere ekwula okwu dịka ndị na-ekwu okwu si na ka magodo onye nọba na-aga n'iru na ọdọbirigo dịka onye na-ekwu okwu ndị reactions anyị nwetara from ndị nọ n'ilo ofu onye kwuru si na asign not too young to run bill mana ọ ka na-achakwa anyị bụ ndị ntorobịa arụ ịzọ ọchịchị ịzọ ọkwa mana dịka my friend si kwu nsogbu a bụ nsogbu anyị onwe anyị na-ebutela onwe anyị because ọ bụrụ na ị na-anya na Naịjirịa ka o si wee dị onye ọbụla pụta hello ọ bụrụ na na Naịjirịa ka o si wee dị onye ọbụla pụtara ịzụ ọkwa na-adịzi ka onye na-aje ịgbawa bank bute ego bịa nye ndị mmadụ enwere orientation ndị be anyị enwere ebumnobi ha na-enwe ma ha fụ na mmadụ si na ọ chọrọ ịzụ ọkwa afụ gị nọọ onye a ga-anata na-ekwe mmiri ala efi ọzọ anyị ga-eje mewa mana ọ bụ na uche anyị na echiche anyị gbanwee onye bụ ịzụ ọkwa bụ na o spendịrị onye bịara ịzụ ọkwa bụrụ spendị ntọnta ego wee nweta ọkwa ọ na-azọ obie ma kọnshens ya ga-agwa ya na obodo a na-anye ego ọchịchị na ọlụ ka ị ga-eje lụwa alụfa mana onye bagodu ọ chọọ ka o nweta ego niile obi ma nke ndị ụlọ akụ ma nke obili ndị enyi ya bifo wee lụba ọlụ ọka o si wee dị mana ọ bụrụ na ndị be anyị ga-ekachi nwa ekpere ha onye pụta akwadie n'ihi ihe o kwuru na ọ ga-emenwu anyị ga-esi ya rụọrụ onye ọlụ owin ya mana nke ego a echi niile ndị yut ekwuwekwa na ọfịa ghara ịzọ ma ọkwa ha nwere asịkwa tinye ego bifo ha tụọ vootu ọ dị mma onwe ndị na-akpagasị eme ka m jụọ gị pharmacist Chibụzọ mgbe ị bụ onye isi oche National Youth Council of Nigeria Anambra State Council ka isi wee chịkọba ndị ntorobịa kachasị n'oge ndọrọndọrọ kedu ka isi nwee mmetụta dịka onye isi oche ha n'ime oge anwa ajụjụ gị amaka maka na National Youth Council of Nigeria anyị bụ ihe dịka ndị ọcha na-akpọ non-governmental organization so anyị nwere any political affiliation nwere ebe politiks nke anyị gbabara n'okpuru ya na ya nọ na ya bụ ọganiru obodo mgbe a nọ n'ọchịchị as chairman anọ m na ọlụ m bụ ịchịkọtafa ka mgbe m banye na enwe problem
enwere issues so ka isi wee gboo ya bụ nsogbu enwere n'oge ahụ. Ogbugbo ọgụ dị n'ife gbasara ndị ntorobịa bụ ige ha ntị. Igecha ha ntị ịmara ihe abụghị ya bụ mkpafa ịmarasa ihe abụ mkpafa ijejeze chọtaziala ife afọ ya eji wee sọlvụ mkpafa afọ so ha abịa kpesasịa mkpafa niile both sides onye nke akwụ onye nke ekwu mana ihe dịla anyị dị wọzi ikpokọta mmadụ niile ka anyị na anyị kwuru n'ofu ebe meaning na anyị je anyị na-ekwuru na anyị chọrọ onye ya represent anyị ga na-elote anyị lote ife anyị melụfa lote na anyị nwa bụ ndị eji agụ ije n'obodo elu mgbe afọ akpọkọta everybody anyị mere program mechaa many programs kpọọ all the youth leaders kpọọ ofu okwu sịsịma na nke a anyị emefe na-agbanye tụọ vootu ya aka ntụọ mgbe afọ atụcha vootu most of us nọchara anyị zisiri ozi ndị isi niile eje n'obodo fa ije ya na-eme bụ ijele ichekwada ballot box gị mmadụ etinyekwanye aka ọ na-asị tụọ onye ọ na ndị nne nwaanyị na ndị okenye bịa tụọ onye wụla ebe a sị onye ntorobịa ọ mịtara mkpụrụ bikọs na ndị mmadụ nọgide nọlụọ n'ime ọchịchị abalị ebe a na-eche vootu onye na mgbe ị nọ ya na Facebook ị na-afọ ka a na-epost election bikọs a nọ ebe afọ agụ ọnya a nọ ebe afọ achịkọta nọrọ ebe afọ ezigekwa onye INEC mini na onye win ya onye je na-je bulu vootu anyị onye egokwu na vootu anyị ka ị nyere ego napụkwuola anyị nke anyị tọrọ atụ ka anyị gụọ ya so onye aka anyị si wee chịkọnata ya wee nwee udo enwero nsogbu enwero violence enwero onye ndị bọdị tiri onwe ya ife. Hello kedu onye anyị na-anọ? Maazị Benjamin. Ka ebe isi akpọ Maazị Benjamin? Anyị na-anụ ọnụ ka ebe isi akpọ Maazị Benjamin? Kedu ebe isi akpọ anyị? Esi m Ọka akpọ. Ọka ngwa tinye ọnụ n'okwu. Esi m Ọka akpọ. Gaa n'iru. Hello. Ihe m na-ekwu bụ kedu ka ọ bụrụ ụmụ ntorobịa ọbụla bụcha ntorobịa enwere ndị bụ ndị ntorobịa nwee ndị na-abụghị. Nya ka na-etu isi kedu ihe ị na-akọwa n'ihe anyị na-ekwu kịta Benjamin? Ọ dị anyị nwute na anya na ha n'ihe na-ekwu. Hello osikwa anyị n'aka biko ọ bụrụ na ịkpọ ọgara ịkpọghachikwa anyị ọzọ ọ dị mma unu abaghị anya ndụmọdụ ikpeazụ na-enye ndị ntorobịa ibe ka anyị wee banye na-agba nke ọzọ o si ọnụkọ SA on Youth Mobilization kedu ndụmọdụ ị na-enye ndị ntorobịa dịka o si metụta isonye n'izu okwe ndọrọndọrọ chi na n'ime oge a na-akwado ime nhọpụta? Ndụmọdụ na-enye ndị ntorobịa bụ ka ha jizi ike ume ha jụọ eju dịka soshal midia Facebook mee ha tineta aka n'ịkpọ ndị na-achị achị nwere ụlọ ọbala anyị ọ bụrụ na onye chọọ ikritisize nka ndị oyibo sikpe ya ọ bụrụ na ihe na-eme adịghị ọma ịchọ ikwu obi gị ikwe na ụdị nwere nsọpụrụ ana ụdị ga-abụ onye na-agwagụcha anya obi ajụ onye oyi o wee mee ihe ikwuru mana onye na-agwa okwu na-akpọ makpọlị mamụ ya na-akpọlị papi ya kedu ka ọ ga-esi gị ntị so biko ka anyị ji ịnụ nwayọ wee na-eme ya especially na social media ka 2019 election a na-abịa ka anyị mee dịka ife nwanne ka anyị bụ tigbo ụzọ gbuo ka enwe udo na Naịjirịa. Amen. Daalụ. Pharmacist Chibuzor SSA on pharmaceutical matters. Former State Chairman National Council of Nigeria, Anambra State Council. Ndụmọdụ ikpeazụ nyegara ndị ntorobịa ibe gị dịka o si metụta ndọrọndọrọ ọchịchị. Ndụmọdụ m n'ebe ha nọ bụ na anọgo m n'ọchịchị bụkwolu onye na-achịkọ ndị ntorobịa wee chịkọkwuo onye na nnukwu ọnọdụ chịkọkwuo onye mgbe a na-eme elekshọn chịkọkwuo onye mgbe e nwere nsogbu. So ndụmọdụ m ebe ha nọ bụ na ihe ọ bụla ị na-eme ma a na-echi dị whatever you do you bear the consequence ma ọ bụrụ n'ọnụ oyibo. So ị na-emekwa na ị na-eme ka ị wee meta onye nwanụ mma lote na afa gị ka ị eji eme ya ada afa gị ka ị ga-ejikwa wee mechaa wee bụrụ mmadụ afa gị ka ị ga-eji mechaa wee bụrụ nna mmadụ. So ihe ọ bụla ị na-eme atụcha gị ndụmọdụ ịba n'ime ụlọ mee gịnị dokwa onwe gị ndụmọdụ because emechaa chepụta gị ọkpa n'ilo ịkwụrụ sọsọ gị mmiri ama gị anwa chaa gị oyi atụkwuo gị a na-achị gị ọchị. So nsogbu anyị nwere n'obodo anyị bụ onye ọbụla gbaa mbọ ka ọ na-edo onwe ya anya. Daalụ ndị ntorobịa unu anụgo ndụmọdụ ndị ntorobịa ibe unu abụọ nyere ntị ma akara ntị unu maka na asị na atụọla ọmala atụọla ofenye isi n'ọfịa. Anyị ga-anọgharị ọ bụrụ na ichiata anyị na-agakwa n'iru n'itinye ọnụ n'okwu dịka anyị ga-akpọbata ndị ọbịa ndị ọzọ anyị ga-enwe maka na agwa anyị na nke taata na ọ sụrụ asụ anyị kpatara ndị ntorobịa zuru ezu ndị ga-akọwara anyị ihe anyị ka ga na-aga n'iru ma ichighata.
my name is Sylvia Adora. I'm a student of the ABS Film Academy, and I'm featuring in a movie titled Turn. It's a 30-minute movie, and I'm playing the character Cherry. She is a very lively character, so I'm also a lively person, so it wasn't really hard for me to blend in with the character and, you know, fit in. It's just that sometimes you're probably not in a good mood, and Cherry, as her character Bible states, she's a very happy person, so you have to always put up with that mood. But apart from that, I think she's an amazing character. Well, my most interesting scene would be when Cherry came out as her true self. She actually told Mandy that she was just doing this, giving her non-verbal corrections on how to actually handle her marriage and situations in it. It was my favorite because that was like the climax of the movie. That was what the movie was about. That was a plot twist, and it was really interesting. So yeah. Well, my director has been very supportive. And of course, we're all students learning. He's learning to be a director and learning to be a proper actress. And I think we work pretty well together because he's open to, you know, correction, and I am too. So, you know, we work in collaboration, and at the end of the day, he directs and I follow every detail, and at the end of the day, it came out very well. Yeah, a lot of people are expecting this movie, and they're expecting to see me crumble or do my best. I'm just saying that you should watch out, because if you're expecting me to mess up, sorry, guess again. I did good, I delivered, yeah. So watch out for Turn. Character due to the role she's playing. Is not like it's her lifestyle, you know. Putting her, and as a student of the academy, I'm still learning, so try my best to put her into character has been a challenge for me. My best character is Zika. ọ bụla ugbu a ka ị malitere isonyere anyị, ọ ka bụ n'ihe mmemme Izu Nwanne site n'ụlọ mgbasa ozi anyị Anambra Broadcasting Service, onyonyo ABS Television Channel 24, Star Times 113 na Metro Digital Channel 29. Ihe anyị na-etinye ọnụ ya na nke taata bụ ndị ntorobịa na ndọrọndọrọ ọchịchị. Kedu ka a ga-esi wee nwa aga n'iru dịka o si metụta nke a? Ndị a na-anabata na-agba nke abụọ, onye nke mbụ bụ Chinonso Ofozoba, onye isi ndị ntorobịa n'obodo Nri. Chinonso, kene ndị be anyị. Ndị be anyị daalụ nọ. Onye nke nọ n'akụkụ m n'etiti ebe a bụ Charles Ifeanyi Obi, SA nyegara Senator Victor Ume. Charles, kene ndị be anyị. Ndị be anyị kenekwa mụ nọ. Ọ dị mma. Mụ na ha ga-etinye ọnụ n'isiokwu nke anyị na-ekwu ụbọchị taata na-agba nke abụọ ya. O webụlia ka m bịa n'ebe ị nọ, Chinonso Ofozoba. Anọrọ na nso a wee kọwaa ihe gbasara not too young to run bill, nke maka ndị ntorobịa ka eji wee guzobe ya bụ amụma. Mgbe na-asị onwego ka o si wee nyere ndị ntorobịa aka isonye nke ọma n'ihe gbasara ndọrọndọrọ. Ha apụtago ọfụma, maka ha sị na ka ha wee malite ịpụta ọfụma ka eji wee mee nke a. Ha malite gị ịpụta ọfụma. N'uche nke m, ndị ntorobịa amalitego ịpụta ọfụma n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, mana ịpụta ọfụma dị iche na imezu ebumnobi eji maka ya wee mee iwu ahụ. Maka ya mee iwu ahụ bụ ka enyere ndị ntorobịa aka
iji wee participate n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị. Mana etu o si wee dị na Nigeria tata ifokwa that na ndị bụ ndị isi anyị bụ our leaders at the level of National Assembly mere iwu ahụ ka na-apụtakwa data ọchịchị na-aka ọsụkwa ndị ntorobịa na-elimiti ndị ntorobịa participate dị abaghị imezu ebumnobi eji maka ya wee ibu iwu ahụ. So n'uche nke ma adịrọ nchọ na-enyego ndị ntorobịa ikike ịzọ ọchịchị n'obodo anyị bụ Naijiria. Nya iwu ahụ ya sị na ọlụọ ihe eji maka ya wee mebie. Ọlụbele ebumnobi eji maka ya wee wepụta ya. Ọlụbele ebumnobi. Ọ dị mma. Charles ka m bịa n'ebe ị nọ. A nọrọ na-akọwala anyị na ndị dịka Awolowo na ọ dị afọ 30 banye na ndọrọndọrọ, na Sam Akintola dị afọ 36 banye na ndọrọndọrọ, Chief Festus Okotiebo dị naanị afọ 27 27 years wee malite ya na ndọrọndọrọ ọchịchị. Onye ọzọ bụkwa Chief Tony Nahoro dị afọ 27 wee banye. Wee na-ajụ gị, ọ dịrị ka ndị ntorobịa kịta nọ n'agbata afọ ndị anụ nwaanyị na-akpọ ha na-alụ ọrụ maka ndị anyị bụ ndị a na-anụ olu ha na ndọrọndọrọ ọchịchị n'ala Naịjirịa. Ndị ntorobịa n'ime oge anụnwa ha ndị nọ n'agbata dị otu a ha pụta ọgụgụ ife na ndọrọndọrọ dịka ndị anụnwa si wee mee n'oge mbụ na oge nke agha n'ime oge a. Ihe ị ga-aghọta bụ na ya bụ ife onye ọbụla na-afụ adọnya ka eji wee nọkọta ọ dịka na-eti mkpu si na ife agbanwekwa ọ dịrị ọzọ otu anwa mgbe anwa dịka mgbe Ojukwufa late dim Chukwuemeka Odumegwu Ojukwu sonyere na ndị chịchalụ Nigeria because mgbe ahụ ọ bụ gọvanọ ndị Eastern Zone. Ọ dịrọkwa ka a na-eme otu a ha niile dịrị n'afọ helu dịrị 30 years ụfọdụ ruo 30 years ụfọdụ dịrị 33 gọvanọfa mgbe ha chịrị ahụ na ikilie onyonyo efu ya mgbe ọ chị Naijiria na mbụ efu na nwatakịrị ka ọ bụ ka e mezie na ndị kịta a na-azị apụtawa ga-esonye otu ahụ o nwere ike o si n'aka gọọmenti ka o si n'aka ndị ntorobịa o si n'aka gọọmenti sirikwa n'aka ndị ntorobịa ọ dị n'ụzọ abụọ nke mbụ bụ na ndị anwa chịrị anyị mgbe anwa ka nọrọtakwa sonyekwa n'ọchịchị ọfanwa mebele nya bụ iwu ha chọbara ịcha so ha ka nọrịtọ ịfụrụ onye nke chịrị Naijiria mgbe amụbere ụfọdụ n'ime anyị nyanwa na-achịkwa kịta den ịbịa n'aka nke ọzọ ndị ntorobịa ọtụtụ n'ime anyị enwebere ọdị nghọta ha enwebere nya bụ akọ ha ga-eji wee tozu mebi ihe na-egwu anya fụ na ha fụgo na ohere adịrọ so onye ọbụla werezie si na ha mewere onwefa ịghọta ha mewere onwefa na oruru ọrụ anyị mana mgbe ahụ ọ na-awe mekata ọnwụrụ mgbe a nọ n'oge nke ndị amị ọ na-awe mekata sị na-eme mwakpo anaghị ike ọchịchị n'ike mana kịta hazi anọzi na nke onye kwuo uche so ndị be anyị ọkachasị ndị mgbadata nke anya ifu na ụfọdụ mgbere nya bụ ife dịka sị na ọ bụrụ ọzọ ife rutele anyị ka anyị chọba ka anyị nọrọ onwe anyị ọnya mana ọ jọrọ njọ ọ bụrụ ife tozuru etozu ịdị n'oge nke anya so ọ bụ na amakwa m na ọ bụ na-enye ndị ntorobịa ohere na anyị ga-eme ibu mekalịalị nke ndị a mere n'oge nkefa nya bụ ife kadị ọ dị mma ka m bịa n'ebe ị nọ Chinonso dịka onye isi ndị ntorobịa n'obodo nri gị nwa na-achịkọba ndị ntorobịa na nri kedu ka isi go wee chịkọba ha n'ihe gbasara n'ime oge anụnwa eme voter registration kedu ka isi wee chịkọba ndị ntorobịa iji wee fụ na ha sonyere nke ọma kedu ka isi achịkọta ndị ntorobịa ịhụ na ha na-eweta aganiru a chọrọ n'obodo na ntụziaka nke m asị onye isi ndị ntorobịa n'obodo nri ewelugo m ihe ka oke na ọlụ dịele m ịchịkọba ndị ntorobịa be anyị itinye ha n'ụzọ kwụ ọtọ n'ihe gbasara ndọrọ ndọrọ over the period emego m ka aghọta na ndọrọ ndọrọ inweta ike ndọrọ ndọrọ abụrụ ije tugbuo zogbue nọọ inweta ikike iji wee binye aka n'akwụkwọ tụọ vootu iwee nweta ihe ịchọ and ịtụ vootu
abụrụ nọ na mmadụ nye gị 1 naira nye gị 10 naira iwe je tụnyelie maka at the end of the day elu echi ọgụ nwa bụ onye tu vootu ahụ ata afụfịa. So emego m onye ike nkwe chịkọta ha n'ụzọ kwụ ọtọ. Ịbịa n'obodo anyị tata ekwe ekwe na politiks just kugodo ekwe na enwere ozi anyị ezi n'obodo, ndị yutu anọdị, ndị nne na nna anọdị ezi ozi, and anyị si etu anwa wepụta onwe anyị na level nke anyị nọ bụ ndị ntorobịa wee na participate na-adị involve n'ihe a na-eme n'obodo as far as politics and other things dey concerned. I believe na oge na-adịla anya anyị ga-eso n'ihe a na-eme n'obodo Nigeria. Adị mma. Ka m bịa n'ebe ị nọ Charles, dịka ị bụ onye enyemaka n'ihe gbasara mgbasa ozi, kedu ka isigo wee nye aka wee nye ndị ntorobịa ndụmọdụ ma site na usoro ọrụ gị a n'ọfịs gị a wee nye ndị ntorobịa ndụmọdụ nye ha gbanwume ka ha kwụsị ịmago ya na-ekwu okwu hate speech ma ihe ndị ọzọ na social media ka ọ ka njọ? Kedu ka isigo wee jiri ya bụ ọkwa gị dịka SA on media wee nye ndị ntorobịa ndụmọdụ ka ha belata ma okwu mkpali ma okwu character assassination ma n'ọsọ ndị oyibo? Ya bụ ife akaligo kwa mbọsị itete ụla ifu otu nwatakịrị onwe nke mekata onye wee sị ya ọ bụ nọọ maka na a na-eme Facebook nwanụ ka iji wee fụ onye tozuru etozu ruo ogo ka nna gị mụtara gị esi ya na you are a liar na ọ bụ onye asị na ọmala ife. Ya bụ na ị ga-afụ onye ịma nkwụ n'iru ya gbuo okwu dị anya ịbịakwa na banye na Facebook nyanwa banye ọ dịghị ka gị na ya bụzi ọgbọ iwe kpọlịbị ya. So ife a ọ jọrọ njọ anọ ife anyị na-afụ kwa mbọsị. So ana m ekwu ya oge niile, ana m ekwu ọhụrụzi nke anyị na-alụ because m onwe m bụ na dịka isi ukwu bụ onye ọrụ Senator Victor Ume n'ihe gbasara mgbasa ozi. Ana m ekwu ya nyanwụ na onwe ya na-ekwukwu mmadụ pụta ọsị ya ọ na-akpali ya, anyị na-ekwu ya oge niile maka na ndị youth ihe abụrụkwa n'ife anyị ga-eme n'ụdị a ọ anyị nwa ka eji ejezi ya bụ ife. Dịka onye nke onwe ndị kwuburu ya na mbụ bifo anyị abata ha kwuru na ọ dị mma mana kedu ndụmọdụ ị na-enye ndị ntorobịa ibe gbasara ị na-ekwu okwu ọjọọ n'usoro nzikọrịta ozi soshal midia? Kedu ndụmọdụ ị na-enye ha n'ibelata ọnọdụ dị otu? Ọ bụrụ n'ịkpọli ndị tọrọ anyị, ọ bụrụ n'ịgbasa asị, ịgbasa ihe a na-akpọ campaign of calumny maka ikekwe enye gị ofu obere ife ma ọ bụ ego iweli na oge isi maka na agụụ dị n'obodo. Ị na-emezi ichekwa na ị na-eme ka onye ị na-arụrụ ọrụ ka ọ na-atụ ya ụtọ, ana otu esi eto ụtọ bụ gị kpọrọ onye awanya ya na-azọ echi niile ha ezukọ likọ anyị ma abụrụzie ndị a na-atụ n'ọnụ. And ọtụtụ n'ime ha ụmụ ha nọcha na mba ofesi ịghọtagwo nso ọ dịrọ mma. Biko ana m eji ọnụ nke m wee na-etinye n'ịyọ ka ndị ka federal gọọmenti ji ekwu ya hate speech oge na ịgbanye TV a na-ekwu maka hate speech. Biko ka anyị kwụsị na hate speech ọ bụrụ ezigbo ife, ọ na-emebi ife, ọ na-etinye ọgbaghara n'obodo, ọ na-eme ka nwanne na nwanne ghara na-adị na mma, ọ na-agbasa asị ndị mara anabata ya dịka eziokwu mana n'ezie ọ bụrụ eziokwu. Ka anyị kwuo ya otu ọ dị, ka anyị nyere aka dozie obodo anyị site n'ịgbasa okwu ịhụnanya, okwu agamnilu. Onye rụrụ ọrụ eto ya, onye arụrọ sigwa ya na ọrụrọ n'ọbụrụ na mkpali ya. Daalụ. Ọ dị mma. Tupu anyị na-aga n'iru, anyị ga-adọbirigodi ka anyị nweta ọnụ mmiri okwu onye tinyere anyị ọnụ n'isi okwu anyị chighata. Anyị ga na-aga ma cheta na m gwara gị na Izu Nwanne chọrọ ndị nkwado sponsorship. Anyị chọrọ sponsorship. Ọ bụrụ na o nwere ihe ị na-emepụta ị chọrọ ka anyị gbasara ogozie, ma ọ bụ na o nwere ihe ị na-emekarị na ị hụrụ asụsụ Igbo n'anya na ị hụrụ ihe mmemme a na-eme n'asụsụ Igbo n'anya, ị bịa kwadobe Izu Nwanne ka anyị wee nye aka na-akwalite onwe anyị. Anyị na-akwalite gị, ị na-akwalite anyị. Anyị na-echighata anya n'eziokwu bụ ndị ụmụ ikolobịa na youth ndị esi egbuo ya anarapụtakịrị na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị. Egwu dị ha na-arụ wụ ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ebe anyị kwụta wụzi ire ego a na-enye ire ego anwa gbagụma ebe youth nwa ga-esi wee je weta ego ọ ga-eji wee mee elekshọn. Gbakere m ebe youth nwa ga-esi wee weta
ndị mmadụ na-eso onye ikpe ikute ewu na-eso so ile anya anyị efu ha kedu ebe ọ ga-ebido ebido na ego anyị niile dị n'aka ndị nna anyị ha ndị na-emeburu eme onwekpo nke Igbo onwekpo ka onye nwa si wee pụta si na ọ chọrọ iso wee zọ ndọrọndọrọ ọchịchị ihe a ga-ajụ ike ebe onye nke asị ọka efuchara akpa maka na a na-ebu n'ifu agba a na-eso ndị politiks na azụ na-eso ihe ebido agba wee na-eso ha achọrọ ka akụziri ka ịmụta mana ka ịkụzikwara ahụ ka ịmụta ha ma akwụkwọ jezu ike ile anyị ihe na-eme na mba ụwa niile most especially n'Afrịka ifụnọla Afrịka ka e nwere ndị bụ ndị prezidenti ndị dịcha 90 years bụ ndị dị 80 years bụ ndị dị ọ na-eme na-emechi nwere ndị a na-ike na-agụ kedu ka mmadụ ga-esi wee dị 90 years ma ọ bụ 80 years ka chọọ ị na-achị kedu ime ị ga-agwa onye ahụ onye gị na onye dị 80 years 90 years baa na moto tufu moto esi ebe anụ kọndishọn kwụ ya n'isi si ebe a ebe ọ nabata ọ batakwuo na ọfịs ma ọ na asembli ebe a na-eme ihe maka na kedu ụgbọ ọ ga-eji wee jee wee mee mitin abalị wee mee mitin ụtụtụ mee nke abalị wee nọchala ebe niile ọnụ onwere omume ahụ adịrọ so ihe na-ewute m na ndị nọ na-ekwere afọ afọ ka e wee nye chansọ ndị ite ahụ ndị otu egwu anya kere ebe ọ ga-ebido ebido kere ihe ọ ga-eme eme ọ bụla onwe ekwu n'ụlọ nye na ọkwuo na onwe gboo ume ọ ga-eji ya emekwuo onye wepụtakwuo nwa obere ego nwe ma nke ọ rụtara n'ọrụ ma nke ọ gbatara na piriko ma nke o zutere n'erugbo oge ọrụ ọnụgboro ya bụ ọsị ọmete nke ọma ọnwụ na ọ pasọ ọ na ọ gara aga kedu ebe ọ ga-esi wee bidokwa ndụ ọzọ so ilekwa anya ma ọ bụrụ esi usoro ego oyibo ma ka akara pụrụ nke ahụ mana ijikwa gị eziokwu egwu anaghị ekwewa mma nwoke adị ọkụ na ndị nọkwa anọ enyekwu efe ka ndị ọfụ wee bata ọ dị ire n'izu ndị merenụ na wa anaghị ekwe apụta apụta orike so mana ọbịa anyị ga-enwe ike nebara anya ọwụrụ na nwee ọpọtuniti ahụ mmasị onwe eji mmadụ ga-awụ onye ya pụta kpọrọ izu ọchịchị mmesoro na-ekwu ya abụ m nnukwu advocate of it ọ naghị amachi iwu otu asị amachi iwu si na onye ruo 60 years ma 65 years ya alụzi n'ọrụ oyibo na nke ahụ retirement age ahụ ekwesịrị inweta retirement age na politiks ka enwe ike wee nye ndị ọkụ efe ohere ka ha were apụta mana ihe m agwa ndị ụmụ ikorobịa ndị itorobịa wụ ha dara m ha nwee olileanya na anyị ga-ekwuji ekwute ya data awareness ka mgba ya awareness ahụ adịwago otu awareness adịwago echi onye okorobịa mgbe ka mgbanwe ya eziokwu anyị nechara anya si mba n'ọwụ ụmụ okorobịa ka a chọsịrị n'ọchịchị na be anyị ebe ọnwa kịta nwa different committees ihe niile nwere ụmụ okorobịa wee na-aba n'ime so enwego data awareness ọ gụwago ndị youth agụụ iji wee rapụta n'ihe a na-eme so very soon mgbe adịghị anya enwe ihe dịka election youth pụta okorobịa pụta agadi nwoke pụta anyị amaghị na enwere ike kwenye ndị youth so enwe hope. ọ dị egwu ndị ntorobịa na ndọrọndọrọ ọchịchị isiokwu anyị kpụ n'ọnụ tata dịka anyị na-akwado maka nhọpụta a ga-eme n'ime ọnwa ole na ole na-abịa abịa n'ala Naịjirịa etu ndị ntorobịa ga-esi wee sonye nke ọma wee kwalite ọnọdụ ndọrọndọrọ ka nchịata n'ebe ị nọ PJ prezidenti ndị ntorobịa n'obodo Nri Chinonso a sị m ka njụ oge atụmatụ not too young to run bill atụmatụ maka ndị ntorobịa isonyebe na ndọrọndọrọ ọchịchị kedu ihe dịgasị iche maka ịkọwala anyị sị na ndị ntorobịa amalitebeghị isonye ọfụma na-agbanyeghị na apasigoda bill nwe na-asị ka njụ kedu ihe i chere na-adọghachi akelekere ọzọ nye ndị ntorobịa isonye na amụma e nwere ọtụtụ ihe buru ibu na-adọghachi ndị ntorobịa azụ n'isonye na amụma not too young to run bill. Nke izizi bụ ego eji azọ ndọrọndọrọ ọchịchị n'obodo Naijiria. Ị na-ekwu na ndị ntorobịa enwezughị ego na-akpọ aha nke bụ eziokwu ka ọ bụ n'izizi ihe sheki ọlụ one gọọmenti etiti kreetigolu ndị ntorobịa ha esi na wee na-alụ wee na-enweta ego a na-akpọ salari wee sevuo enough money wee bata n'ime ndọrọndọrọ wee bịazụọ ya wee win ya again ọ kwere m nghọta na mgbe political parties bido wepụtebe ego one eji agba fọm wee zọọ ndọrọndọrọ ọchịchị
ọkwa dị iche iche na their political parties. Ndị National Youth Council of Nigeria and ndị National Association of Nigerian Students NANS binye mee protest against it wee kwuo that na atụmatụ iji nderi naira one ma one wee gba fọm yenye gị ikike iji wee zọọ ọchịchị adịrọ mma atọ. Mana ya bụ ịkpọ ganigana ha onwe mkpụrụ ọmịta ka jos mechie anya ọdịrị nnachiyakwazi n'ihe nkwu na that bill emepụtabeghị ebumnobi eji wee hibie. Another one bụ ọzọ dịka ibie bụkwa ebe ndị isi anyị nọ, ndị anyị na-akpọ political leaders nọ na Nigeria. Ịlụ ọrụ for 35 years retire na ezumike nka, ịlụ ọlụgide ruo na 65-70 ịnakwa ezumike. So ekwesịrị isi etu anwa hibie na ngalaba politics. Onye hibie etu anwa na ngalaba politics, ndị a na-aga na-agbatu, ndị na-agbagote wee na-abanye, mana ndị na-aga nọdụ ebe ha nọ ịfụrụ na ndị na-agbagote ahịa enwe ha bịa so abịazie ndị nọ n'elu a na-eyuzi ndị nọ n'ala wee na-enweta ihe ha nwe n'onwe ha chọrọ. O doro anya na gọọmenti etiti pass that bill not too young to run. That gọọmenti etiti a na-ene anya ka ebe a pass gorie ka anachi ya azụ nye ndị ntorobịa ohere ịzọdata ọchịchị ha anọdụkwa na azọdata ọchịchị. So ana m eche enweghị m chọka m tinye ya bụ okwu. Ana m eche na nke mere bill not young to run approve ka o bido banye n'ọrụ na ndị youth enwegodi awareness nke akpọrọ awareness. ife emelu na nke a bụ ịgwafa bịabazienu inekwu anyị fụ na ndị na-azọ president onye isi ala na nke na-agba nke anụ a na-aga na 2019 ndị youth nọchana ya APP party ana m afịa all youth ka ọ bụ nwatakịrị dịrị nke onye nke ọzọ mụhalụ nwekwa youth onye ntorobịa ihe nne anyị fụ na den enwego na-ekwu ya ọ bụrụ okwu onye ọbụla na-asị mgbe ime katakịta abazi arụ ọzọ ndị youth ataba. Eziokwu na anyị nwere ihe isi ike dịka iwepụta ego zurunu iji wee zọ ya bụ maka na ala anya bụ Naijiria ego eji azọ elekshọn riri nne ọ bụrụ ife a na-akụ aka ọpụta. So mana mgbe anyị megide onwe ife na-adapụta n'ofu ndapụta ọ nwayọ ndị ute wee zuo oke. Mana ka njọ oge Charles Obi site n'ọnọdụ a ndị ntorobịa nọkịta na ihe gbasara ndọrọndọrọ otu a ha si esonye maka otu nkọwu na-egosigo na ha anaghị esonye etu a tụrụ anya, kedu etu ị chere ọnọdụ ndị ntorobịa anyị ya dị n'ọdịnihu otu a ha amalitebeghị isonye na ndọrọndọrọ? Ifi ka m gwa gị na mbụ achọrọ m ikwu na ndị niile na-azọ ife na abụọ nke anyị nọ n'ime ya na bụzi ndị youth ndị ntorobịa ka ha ji gba onwe ha elekere. Ana m ekwu ya were onwe m na-ama atụ welukwo gọvanọ anyị bụ akpọkọ dike wuri obianọ na-amakwa atụ ije na Anambra steeti gọọmenti haus nke anyị ịfụ na onye youth nke a sịgụ na ọ bụ onye ha juzuru ebe niile onye ahụ na gọọmenti na-aga ọ ndị youth na-emezi na ife niile ịbịakwuo na nke Senator Victor Umemeowu ndị niile na-achọ ọchịkịta ịbịa na akụfe ịfụ na ndị ntorobịa ife ya na nkịta emeziwo ka a target ya ka ejide ndị ntorobịa maka na ọ bụ na ịgbarapụfa ị na-ekwu n'otu a ma gọvanọ anyị ma si wee na-etinyecha ndị ntorobịa n'ihe na enwere nchekwa maka ndị ntorobịa na ozugbo nke a nọkịta n'elu ya tata ọ dịka tata ka a ga-emecha youth empowerment and skill acquisition a na-eme na Anambra Central. Hello ya bụ na tata ka a na-emecha ya bụ ife ndị nkwado nke na so youth etiri ofere etinye enye akpọkọtafa social media everywhere ọfọ ka na-eme engage. Uruchi ọmụnye ka anyị na-anọ Chibuike ka ebe isi akpọ ọka nwee ihe ị chọrọ itinyere anyị?
Hello. O nwere ka usoro nzikọrịta ozi anyị si wee dị mana ka ndị oge isi na a na-enye ndị ntorobịa na-enye ka site na nwa onyinye nyocha ọnya ka a ga-eji wee bunite ọnọdụ ha ma ihe dị ka ịkpata ego ha ga-eji wee sonye wee zụba ndọrọndọrọ ka ọ bụrụ nnọọ ka e wee kwalite ọnọdụ dị mba ọ bụrụ maka onyinye a asị m na etinyere ọfa etinye n'ọkwa na n'inye enyemaka ọkwa enyemaka enyefe enye ikekwa asị gị ngwa na-emere m nka na-eme onye anwa o nwere onye na-azọ ife kịta ga-eje ọsọ na ọgbọ ndị okenye gbaa onwe ya legere ọ ndị ntorobịa nwa juru ya arụ ọfa maka a na-etinye nọ so o gosiri na enwe ogo dị nghọta n'oge ndị ntorobịa elugo na gị nwa na-azọ nụ ichere na ndị ji ndị ntorobịa bụ ohere ga-ede bụ maka ka ha wee bunite ka maka ọdịmma nke onwe ha maka na ndị ike na ume juru ọkwali ịma na Igbo a na-agba otu abịa na nke ọ ya ekwe ewu na ọkọ ghọta na gọvanọ Willie Obianọ bụ onye izizi mbụ na mbụ chịrị ndị ntorobịa gbaa onwe okirikiri mana ka anyị ghọta na ihe anyị na-ekwu abụrụ maka Anambra sọsọ yes so ọ dị mma etu Anambra si wee bute ụzọ a na-arịọzi ka obodo ndị ọzọ solube na ya bikos emebe etu anwa mana ka anyị ghọtakwa na inye ndị ntorobịa ikike ịlụrụ mmadụ ọrụ onye nọ n'ọkwa ọchịchị ọrụ abụrụ ebumnobi eji wee tinye not too young to run bill. So ka anyị ghọta ya again ikwu maka prọfesọ Moghalu Dr. Moghalu na-azọ ọchịchị president eziokwu another thing anyị atrai marụ ka anyị mee bụ ka orientation anyị bịasie ike anyị fụ mmadụ ka anyị ghara iwe na onye anọ na APC ma ọ nọ na PDP ka anyị jee tụeli ya maka na ihe o bu n'obi ọ ga-emere obodo anyị bihe dị mma so etu anyị nọ kịta nwa ọya ha abaicha ọfụma ma mmadụ pụta na political party adịla anọ afịa anụ na-aza elekshọn adịmma daalụ na nchịkọta Charles Obi kedu ndụmọdụ ikpeazụ gị na nkenke okwu maka oge a na-akụzikwara akụkwarapụ nkenke okwu ndụmọdụ ikpeazụ na-enye ndị ntorobịa ibe gị gbasara na-ekwu bụ na ndị ntorobịa ka anyị pụta n'igwe orugwela anyị ọ bụrụzi mgbe a ga na-asị ka yes member nọ anyị nwa bụzi ndị na-elid now so ka anyị pụta first of all ije gbata akwụkwọ ikike eji atụ vootu jidie nke aka mkpa welie dịka Chukwu mekwere ebere were na-anarị ya na bank na-anarị ya n'ife ndị ọzọ ijidesie ya ike a sị weta ID card na bank nyefe anya ifu na ọ dị mkpa na ọ bụrụ ọsọsọ ịtụ vootu na iwere na-eme ife dị iche iche so ijide nke anwa mbọsị anwa ịpụta wele aka gị binye n'ebe onye ịma bụ ozugbo mmadụ onye ịma ga-anọchite anya ndị ntorobịa ọ bụrụ onye ga-eje dị afọ juo akpa ya ma onye ga-eje dị ama mfe ya na onye ga-anọchite anya anyị ịtụọ ichelu ịnọrọ fụ na agụrụ ife ịtụrụ ọnya bụ ife anyị na-ekwu maka ya ihe a na-ekwu ịtụọ icheru fụ na agụrụ ihe ịtụrụ Chinonso Ọfọzọba ndụmọdụ ikpeazụ gị na nkenke okwu ndụmọdụ m na-aga ebe ndị ntorobịa nọ ayọ ndị ntorobịa niile bụ ka ha na-participate na-apụta n'ihe gbasara ndọrọ ndọrọ maka iweta akwụkwọ ikike eji atụ vootu bịa binye aka n'akwụkwọ ebe ị chọrọ ịnọdedishọn ọkaụntụ ebuli eje na collection center ebe ahụ eme ị na-akoleti dị involve n'ihe a na-eme ọkwanye ya bụ ndị agha try ya na-egeti our leaders responsible ndị ọbụla anyị tụnyere na ọchịchị anyị na-egeti ya responsible na-agba ha ajụjụ ọnụ kwa mgbe daalụ n'ebe a ka anyị na-achịkọta Izu Nwanne nke tata site n'ụlọ mgbasa ozi onyonyo ABS telivishọn cheta na ihe mmemme Izu Nwanne chọrọ ndị nkwado ma cheta na ihe anyị kwuru tata mmenwa ya ga-abịara gị ụbọchị Tuzdee ma o were nkeji 15 gafete elekere 12 nke etiti ụbọchị mee mma ka isonyekwa wee nene ihe mmemme a ma cheta na nke ọfọ ga-abịa ụbọchị Fraịde ọzọ a na-asị gị daalụ ndị ntorobịa unu anụgo ndụmọdụ ndị ntorobịa ibe unu nyere isonye n'izu okwe ndọrọ ndọrọ aka m bụ Ifeọma Akife na-asị gị ndewo maka ige anyị ntị Charles kene ndebe anyị ndebe anyị daalụ maka ige anyị ntị o Chinonso Ọfọzọba ndebe anyị daalụ mgbe onye na ihe anyị kụziri ntata na dị mma ka emesịa anyị ga-afụ Fraịde ọzọ